ọ ndị na-aghọtaghị ebe anyị na-aga. Mgbe niile ka m na-agbasa ozi na-ekwu sị onwe arụ ọwụla ma ọwa atụmatụ ị na-atụpụta nke ga-abara anyị uru karịa nke m onwe m bụ n'isi m, hapụ ihe na-emesowe gị. Ana m ekwu ya mgbe niile. Ọ gịnị mgbe ọwụla ile obodo ndị ọcha ka anyị nọ ile ebe niile ihe na-aga nke ọma n'ihi ha anaghị emere onwe ha ebere. Ha mejọọ ha sị nna imejọọla, nne m imejọọla, ihe i mere na ọ dịghị mma ka achọ ụzọ ọsọ mee ya. Hapụ nwanne papa gị, nwanne mama gị, biko hapụ ya. A na-agwa gị na nwanne papa gị amaghị ọrụ arụ, nwanne mama gị anaghị arụtụ ya, ka onye ọzọ bata bịa arụ esi mba na ụmụnne gị na onye ahụ na ọ dị ọrụrụ ala. Ọwụ ụmụ ụfọdụ ihe ndị a bụ ihe na-ewute m ebe ndị be anyị nọ. Ha achọghị ịnabata nke bụ eziokwu. Onye nwe atụmatụ ka nke Nnamdi Kanu na-agbasa mma, o weta ya, anyị were ya were rụọ ọrụ. Onye ọbụla chọrọ ịmata ebe anyị si pụta, onye ahụ gaa Ụmụeri, gaa Aguleri, gaa Obugad. Ịga Aguleri gaa Obugad, ịpụta ịgawa Nri. O nwee ebe a na-akpọ ọhịa nwe efi na Nri. Nke a wụ mmemme ndị gboo, ịgụ arọ anyị na-agụ ụbọchị niile. Ọ bụghị ka ndị ọcha si weta ya ka anyị si agụ ya. Anyị na-agụ nke onwe anyị iche. Afọ ọhụụ anyị dị iche na nke ndị obodo oyibo. Etu a ka o si wee dị n'Izrel. N'ihi na ihe a na-egosi mmadụ egosi nwanne ya, ọ bụghị enyi ya. Ihe anyị na-egosi onwe anyị wụlekwa na abụrụ nke anyị si wee pụta. Ọ nọghị na achịchọ, anaghị agbagha ya agbagha, anaghị esite ya n'agụgọ. Ọ bụ ihe kwụrụ onwe ya ọtọ. Aha anyị na-aza weri osi ebe wee bịa. Okpukperechi anyị na-ekpe ka oke si wee bata Arọchukwu. Gịnị wụ ọ bụ gịnị ka Arọchukwu wụ? Gịnị ka o gosipụtara? Ndị na-efe Chineke na-agazi ihe niile elu. Ọ bụ gịnị ga-eme anyị agaghị ekuni were nganga na-efe Chineke dịka ndị gboo si wee mee? Ihe gbasara ọnọdụ anyị nọ n'ime ya dịka IPOB wụ na anyị na-ekwu eziokwu mgbe niile. Anyị chọrọ ọdịmma nke onye ọwụla, ma nke gụnwa, ma nke ndị BBC, ma nke onye ọwụla, ma nke Britain. N'ihi na ana m akọwara ha na ọ na-ewute m n'ụlọ akụ ma ọ wụ ụlọ mmepụta ihe dị iche iche Britain kwesịrị ibute na be anyị dịka o si wee dịbuo na mbụ, ọ dịzighị ebe ahụ ọzọ. Na ha ga-enwe ihe ha ga-erite anyị n'aka karịa ka ihe si nọrọ ugbu a. A na-asị na nọ n'ala bekee, m nọrọ n'ime ụlọ nga onwe onye na-ekwu okwu. A na-achọ m ka agbagbuo m, onwe onye na-ekwu okwu. Mbịa hụ obere nwa m na-ahụbeghị mbụ kamgbe a mụrụ ya ebe niile asị na ọkwa ihe a ka ha kwuru na 2015. Nlawa ụlọ dịka na-ezikwaghị ozi ka izi ruo ha. Ana m abịa, unu ga-anụ ya. Ana m abịa, aga m abịa n'ike na ebube, aga m akwado nke ọma banye obodo ekwensu ahụ. Ihe ọ na ha chọrọ anyị mee ebe ahụ. Ndewo.